ịgba mmadụ elu ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'elu biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị Odinana bụ eziokwu Odinana bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị front and back ndị ọcha enyi anyị front and back faji asị kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka bịakwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mpe ọdịnala amanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Oluchiọmanụ anyị abịakwanụ n'oge awa nke eziokwu anyị abịakwanụ n'oge awa nke eziokwu yes oge awa nke eziokwu bụ oge anyị ji adọwa okwu agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya maka ndị ka bido ịwọchị vidiyo anyị ọfụ aha m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite echiri m ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry ọ ngalaba na-afụ maka ikwubi okwu using ọdịnala method bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo ọdịnala evangelist ọ ngalaba na-afụ maka ịgbasa ozi ọdịnala anyị enweghị egwu dị iche iche anyị gụrụ n'ụzọ aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa wee na-agbasa ozi ya oge na-adịrị anya anyị ga-celebrate 2 years anyị ji bido gbasaba ozi ọdịnala n'ụdị preacher using social media platform echefuna nọ na year 2020 ka m creatiri this YouTube channel
very soon I get me 2 years. I be the good at Facebook, from Facebook to YouTube. Very soon I get celebrate 2 years. I get me pay outreach here on social media. Believe in me, still now evangelization I say we go millions of lives. Still now from Basus here. And for the reason my Ismail used to see about Japanatam. Paratam Hasem Namubu Laborum Cambunian Chuacha. No young Basu to Odinana Igbo. No one about the key of my administration. And believe in me, we have saved souls. Currently, in our YouTube channel, I will go over 600 lectures. I could go near Basalo Odinana Igbo spirituality. No botita, no gawan case yoku. Here is where Biabo, here ni Quesedema Basala Arusi, the Arusi Alwolo. Na gene Arusi in totality. That is deities. Keri Makaneji we Uba Arusi teacher. Arusi or Yendo Kobia body Akobo. Message Yabu IGB message game making the war and the book. He will came when I join I know Gawan Kezu to Sally I could be begging. Hano for the horses man. Let them say there is an Tabi was a Emma. Then of course also Ozi IGB. No God na Igbo. Ịmụ ọkwa nke mbụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa October ga-ebido n'October 6. Ọmụgori ndị book begorunu nwekere ndị bookuru throughout the year. Ọ bụrụ na ị chọrọ ka iso na ya bụ aja ihe ị ga-eme bụ send them 3 prayer request gị. Ọ bụrụ na anyị na-esonye bugo na ya ịmadogo the account number ebe ihe send ya token. Mana ịbụ na ịbụ onye ọfụ na-esonye na ya bụ aja he get me send the alum ya 3 prayer requests. A chat is them na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. I be a chat can was here in dozo in it. He will week is when I know get Nanya Baja Kaga to normal October. Jambunye no ajiputi here. Aja esigo na aki a wee tọọ ọtụtụ ndị mmadụ na-agwụ. Ihe ya bụ aja pụtara bụ na ụtụtụ ọbụla bido n'ụbọchị 6 gaa last 14 days. Na nga na-eje na temple na-ayọ ayịyọ na-achụ aja dị iche iche n'isi ndị niile na-esonyere anyị. Ma ndị nọ n'oru ma ndị nọ n'Igbo. Distance abụrụ ebe ya n'ọrụ mmụọ anyị na-alụ. Achụchụ aja bọsọ ọ ga-eme 14 days. Egbuzie ebu wee mesara aka pụtakwa ndị mmadụ erie ife nwụọ. Nyawa ihe kwesịrị ịma na nkụzi anyị n'ụbọchị taa n'oge awa nke eziokwu bụ gịnị bụ alụsị. Mana before anyị gaa n'iru echefuna na o nwere na everyone is there ụbọchị anyị ga-eme ministration na Ugochi na temple mgbe anyị ji ekwubi okwu mee ministration n'usoro ọdịnala. O nwere ụfọdụ ihe bụ challenge we na-enwe now as we speak, that what it means is ka ekwubi okwu n'ọnọdụ a ka enwe udo obi ka bụ ofu. Nke abụọ, our counseling na-abụ on Sundays, but you have to book appointment. Ka enwe ike book appointment ka ịdị sure na ịbịa n'ihe enwe ike ọ ga-erute ọnụ gị from. That is for Sundays. Then n'isiokwu anyị ji mbịa ka ịbịa, gịnị bụ alụsị for short? Ịkpọlụ afịa n'isi njedebe bụ alụ
alụ kwụsị. Enyego m nkuzi kọwaa ọtụtụ ihe ị kwesịrị ịma gbasara ọdịnala. Wee gwa gị why ọdịnala remain the best method to communicate to the Almighty, the creator of the whole universe, the unmovable mover. Asịrọ m na okpukpere ndị ọzọ adịrọ mma, mana nkụ dị na mba na-egere mba nne. Example, onye bụ an Asian, an Indian man is free isoro ụzọ Buddha, agụgụ m Book of Buddha. Yes, o nwere ike isoro ụzọ Buddha, Siddhartha Buddha, o nwere ike iso ụzọ ya, ọ dịrị ya mma, ọ na-eme ihe dị mma. Mana ihe dị njọ bụ mmadụ ịbụ onye eriri eri. Mgbe erieri gị maka na ị hapụrụ ka ndị ọzọ, ndị ụka anyarị, ka ha bịa gwabụkwube story about our existence, our tradition, our ọdịnala. That is where we say no. Maka na they will always tell lies in order to deceive our innocent people. A lot of lies, lots of lies was told against Odinana Igbo. Ka mmadụ wofu atọ, ndị ma nkụzi mana na-eji ihe ma wee mara ya atọ ọkwa eziokwu. Now, ka m bido na ancient book. Yes. Ndị lọta ka m gwara gị na Old Testament is not owned by Christianity. However, even in that Old Testament, there was heavily distortions. They just handpick the chapters and verses they want to use it to cook up. They just use some Old Testament to authenticate the massively concocted New Testament. But in order to give it value, they borrowed some already ancient book stories. In some cases, they changed the original name, the original authors of those original stories and ancient books in order to fabricate the story and give it a different look and interpretation to suit their aim. Now, but let me quote one of the ancient books say that sin is a reproach, righteousness exalts a nation. Those countries I know na ha mara Chukwu kere ihe kpatara ebe ọ bụ na akwụkwọ the ancient book kwuru sị na ezi omume na-ewuni mba mana ajọ omume na-akwada mba. Gịnị bụ ezi omume? Ezi omume bụ mgbe ị mere ihe ị kwesịrị ime. Respect your elders ka ndụ wee too ogologo. Maintaining the natural laws that governs the universe. Those things, keeping the 10 commandments. Keeping that word on your 10 commandments. On your vision. When you keep those things, you will be at peace with your forefathers, your ancestors. They will help to bless your land and heal your land. Do you know that world population is about 6.something billion? Do you know? Do you also know that India has population of 1.something billion and China has population of 1.something billion? Do you know? Meaning that India and China has about 2.something billion population. Meaning that China and India is almost like half of mankind. You know? Yes. Do you know that China and India, as we speak, is the fastest growing economy?
Do you know? Have you asked yourself why is it that their economy is moving well? Because those countries are countries that maintain their original method of worship. Those countries was colonized by the Danyare, but they refused them. They did not allow them to tamper with their method of worship. But we Africans, what did we do? We allow them to bastardize our method of worship and call us names, call our system trash. Do you know the reason? It's just for them to keep enslaving us. My prayer every day is, may our ancestors allow more great minds to reincarnate, to join this battle. I have told you I'm not going to give up till I have a radio station, Odinana own radio station. I have started with social media, but my target is conventional radio, so that we'll be able to reach out down to the common people that are not on social media. Do you know what these people have done? Telling lies against Odinana Igbo. Naturally, God Almighty, after creating the entire universe, have already created natural norms that will govern the entire existence. He gave us mandate how we should live. That is natural manual. That is natural laws. That law of reciprocal action. Law now for maka, whatever somebody sows, what will reap. Law of homogeneous species. Homogeneous species wo ihe dịka ihe kwuru ihe akwụdebe ihe ya na ihe yi. And laws of attraction. Evangelization system is the problem on your corner. After going to this law, I took my time to explain about 10 commandments. Okay, there? Yes. If we go on for the first to third commandment is the Wubasalu Chukwokikena entities of powers. But the fourth commandment to the 10th commandment is how man can maintain harmony between man and man, so that this world will be a better place. But they lies. They took away our value, our moral, our hard work, and they gave us Bible. They gave us lies. Our people, I don't know what the culture of Igbo. Magandi Igbo can you see? Go to any non-religion in Nigeria. On the Igbo, the financier there. So they were in the buy carry any other tribe in Nigeria. So what am I saying? Yen na chekowabo. Already I had in the buy, I was swallow everything without looking back. I'm calling each and every one of us to come back to Odinana. I mean genuine Odinana. I want to go ezigbo onye Odinana. Adi ewuru mmadụ anya ọkụ. Ezigbo onye Odinana. Asọ sana. Ọ bụrụ na ị dị asọ sana. Forget it, bro. Ọ bụrụ onye jewe na be dibịa, ọ bụrụ onye Odinana. Ịghọtara ya? Yes. Ọ bụrụ onye mmadụ ka esi ebupụ aja, ma ọ ka esi agwọ ọgwụ, ọ bụrụ onye Odinana. Ịghọtara ya? Enwere some
sect, some kind of occult people and rest of them, they make something similar to Odinana, but I have brought Odinana. I call it Odinana. Odinana Igbo bụ mara ihe ahụ obodo wupuchara wee sude ọfọ. Ọnya bụ ọdịnala. Ọnya bụ nsọ ala. Ọnya ka ọ ga-abụ idobe ndụ adị. Ka m gwụrụ ihe mere nụ. Mgbe gburugburu mgbe elu bara ọsa. Iwu ọdịnala iwu Chukwu dere m nyere mmadụ. Ịmara ihe ahụ ịma achọ ka emeghe emene mmadụ. Mgbe ahụ enwere ihe dịka polisi, enwere ihe dịka kọtụ. Ihe na-agwa gị ihe abụ thousands of years before ndị ụka abịa. Ndị nna nna anyị ha, they thought it wise through the inspiration of the spirits, the wisdom. That is why it has now. The gods are wise. What did they do to make sure is to call down entities of powers and store them and call them Arusi. Let abominable art stop. Arusi. Arusi abo enwere so many things na-eme n'obodo dị iche iche before a made those Arusi install. Kamalat n'obodo mba Oraifite anyị nwa ndị a na-agba uru damage ebe ndị isi guys ndị nri na-ezu ike mgbe gburugburu mana modern time na-akpọziri anyị ezumeji ma ọ bụ ezumeji afọ na gbogbo. Yes, all my clan akwalụ mgbe gboo. N'ime ya wa clan ahụ anyị nwere arụsị a na-akpọ isi ụlasị. Arụsị a ebe a ka arụsị a ka ụlasị Oraifite daịzi ụlasị ezumere dị n'isi Oraifite. Amaka ndị nwere obodo dị iche nwegasịrị ụlasị, ma ndị nwere ụlasị, ma ndị nwere Amadioha, ma ndị nwere so many other names ha na-akpọ ya. Ị ga saịdị Imo ọ na-ada Amadioha, mana saịdị Anambra na-akpọ ụlasị. Ụlasị bụ a male entity of power. A na-asị na ihe kpụrụ ihe akpụdebi ọkwa, ihe kpụrụ ihe akpụdebi ọkwa eziokwu. Ọ na-agba akpọtuo oke mmụọ. Ọ bịawa ọkpọrọ ndị anjelu nke ya, ọkpọrọ ndị otu ya, ndị ya na-erikọ na mmụọ wee bịa. Ọnya ka ha ji ayị n'igwe. Ebe akpọtụrụ nnukwu mmụọ na-awa ọbịa ọkpọkọsoro ụmụ ọkọsoro ndị otu ya wee bịa, ndị ya na-erikọ. Ịghọtara ya? Ata na ije n'okwu ụlọ asị anyị taa. Ihe chọrọ ịkọwara ihe gbasara arụsị. Ka mmadụ gara ịsị gị na arụsị bụ nke nwa na-emere nke nwa na-emere nke nwa, kọọ akụkọ na-asụ ntị oyi, just to give a dog a bad name in order to hang it. Onye a na-ekwu ihe anyị si ya, can you swear? Na-etu a ka o si wee dị. Generally, can the person swear? The person will not swear. Because some of these things are ancient stories. Ụfọdụ just na-akọ ọfọ sinema. What is not true? Yes. A genuine arụsị obodo Nsụbalụ, who is for peace. Adị m ekwukwa maka ndị na-eji agwọta ọgwụ kpọọ ya arụsị, mana ebe ọ bụla enwere ihe dị mma enwere counterfeit. Ọkịma. Yes, enwere ezigbo ego, enwere counterfeit. Enwere ezigbo onye akpọrọ ọrụ nwee counterfeit. Nwee onye ji aka ya kpọọ onwe ya ọrụ. Nwekwa ndị presentịrị onwe ha to be called. Ịghọtara ya? Onye ka m jere ịkọwata. Onye na-achịkọwalụ gị na arụsị ị na-ekwu bụ Arusi. Ihe mere mgbe a bụ na be anyị ụlọasị anyị nwere ogwugwu nwee udo. O nwere ogwugwu
nwee udo, nwa akpụ ndị mmiri, arụsị nwere mmiri ka ọ bụ, nwee ngwu, o nwetara ihe niile, nnukwu arụsị. Otu a ka o si wee dị. So ihe mere n'ụbụ nọ na-abụ mgbe anwa alụ na-eme na be anyị mgbe ahụ bụ anọgide ndị obodo anyị na ha gbara agbata obi. Ịma na etu esi mgbe gboo, mgbe m na-agwaghị ihe abụ tekatekari 100, that is many years before arrival of ndị ụka ọbịa. So ihe a na-eme mgbe ahụ survival of the fittest. Ọ bụrụkwa taa ka anya ukwu bidoro. Anya ukwu bidoro ori n'anya ada, bidoro tete ata na-eji wee kọọ akụkọ ahụ akọ na akwụkwọ Genesis 4. Etu Ken na nwanne Ebel si wee chụọ aja, Ken wee gbuo Ebel. Ọ bụ eziokwu, gosi na ọ bụrụ taa ka anya ukwu, so anya ukwu dịba. Ụfọdụ obodo nwere ike gị na ha gbaa agbata obi, ha achọwa ka ha chụpụ ụlọ, ka ha kpara anụ ụlọ, maka na enweghị ihe dịka gọọmenti nwere ike iweta udo. So ọ na-abụ ụfọdụ achụkatazie ha ọchụchụ ebe that they will never leave their ancestral home. So with many reasons ha ji wee sị no. So nwere ike say no, that they have buried their grandfather or great grandfather in that particular land there, that they will never leave that place because their great grandfather was buried there. But that reason they will not go. Ha ga-asị ike ma ọgwụkwa na ha ya anwụsị ya. So ndị obodo a wee bịa na-ebusi anyị agha ka anyị pụọ. So some of our forefathers wee kwechiri, ụfọdụ ndị ụjọ wee gbapụ gbarakwa obodo ọzọ nọ another village ọzọ, jekwa ha na ndị anwa nọkọrọ. Ụfọdụ wee kwechisi na ha ma apụ. Ndị nna anyị ihe ha mere ha wee wube kpọtuo mmụọ a na-akpọ ụlasị. Ihe eji kpọta mmụọ a maka na ndị agbata obi anyị na ha na-anụ ọgụ mgbe a na-eji egota ndị agha abam, a na-akpọ ndị agha abam from Abịrịba side. Egota ha bezie mgbe ahụ a na-akwụ ha ụgwọ, ha bezie ha na-eji ọgwụ anụ ọgụ, ha bezie ihe ndị mmadụ egwu, ndị mmadụ emegide ha pụọ, ha gbakọrọ ana ha, their pay masters akwụzie ọgwụ ụgwọ. Ghọtara ya? Mgbe ha na-emezi ihe a, ndị be anyị wee jee megide wee kpọtuo ụlasị, wee wube mmụọ ahụ, wee sị ya na mmụọ a na ihe gara alụrụ anyị bụ nchekwa, protect us from any invaders. Kpata na ịbịa na be anyị na Oraifite, ịga na mmiri kewara anyị na mba agbata obi anyị. Ịmaga like up to 5 pro if ebe mere store that Arusi. That Arusi a na-agwa gị dị almost opposite my life. Body. Ayọkara ya? Yes. So ewee kpọtuo ya bụ Arusi. Arusi eji wee jọọ. Arusi abụ Arusi put to stop from those alụ, maka ndị those invaders a na-ahụ ha bịa egbuo ndị mmadụ, tọrọ ndị agha atọrọ. Ihe ha na-eme ewu desecrating the land. Our forefathers wee gbakọọ ndị okenye wee kpọtuo mmụọ wee sudie ọfọ na bido taa na onye ọbụla bụ ihe ọjọọ n'obi wee sị ka ọ bịa tọrọ nwa obodo a mmụọ jiji ya. A na-ekwu na-asụ ụfọ n'ala, ndị okenye si na ọnụkụdọ na ngwuru families wee bịa wee kwubie okwu wee sụta ọfọ n'ala, si na-etu ha sikwu maka na ọnụ mmadụ bụ ọnụ Chukwu. Uche wee sụta ọfọ n'ala, kpọtuo njelu nke Chukwu si ya n'ụbọchị taa wee gudo nsọ a ga na-asọ na ha ga-akwụba aka ha ọtọ na ha gba emegide mmadụ, mana imegide ọsịdọ ka imegide anyị mmụọ chụba gị. Onye si na ya ama enwudo, onye ama enwunata udo, wee wube ya bụ mmụọ, o wee bụrụ isi ụlasị na Oraifite ruo taa. Ebe ọ bụla ịfụrụ ụlasị dị na Oraifite, ọ na ụlasị a ka ọ dọrọ.
about the only issue last. Those only may have for about the last which are add-on from this to the main one. Yotaria Omo Namburu Okenye Lum as Okenye, my clan, if you. So now I'm speaking as an authority person. Me here Basara more. As we speak, my clan as the only EZE-ANA, only EZE-ANA na my clan. Only one that get EZE-ANA na my clan. So I'm an authority here, Basara Odinana. So don't allow anybody to tell. They are not the ones that will tell us their stories. The same people saying Arusi, not the very fetish, not the this one, this and that. Some of them came and took away some of the artifacts. It's the Marumo Buriana Befa. We didn't do inspiration. We didn't do vision. Had you not Lord? One of a friend of mine sent me a video from I think Rome, Italy side. About the okay, if those things are not powerful, why is it that they took them away? Odinana Igbo, they took so many sacred things, even down to Benin Kingdom, to Igala Kingdom. They have what to so many empires, suppress so many empires. Use setup, use all force, use so many tricks to bring to some empire town. You know that there was formerly in the kingdom, you know. Yes, they will level allegation and so many things to humble those kingdoms. What I know about crime committed against Odinana. You will reject and danger, they reject you so have a leg with danger. These people they have running one beat. Ndị Igbo teta nọ n'ụla o tego ntibelu mkpu ọ dịka ọsọmnwa wonu na-eti mkpu n'ọsa etibelu mkpu a since almost 2 years ago. I thank God na-enweghị ọtụtụ ndị mmadụ, the people are awakening. Mana mgbe m bidoro iti mkpu a ọtụtụ ndị mmadụ ka na-alahụ ụla. Ihe ndị a mere nkọọrụ ihe ndị a mere achọghị m ka ndị mmadụ fụ m as a sadist. That's why m ji awụ mbịa what I know I will just follow teaching move na ji nwa ya adịpụta. Because I want to win many souls. I don't can them both of time as a studies. That's why I actually put up if we hear Damelo. You know history of 1212, the way they killed, massacred people that protested about their minimum wage. You go Maka. Oh, now can they African traditional religion, otherwise known as Godian religion, they celebrate every 12th of December every year. You look about the story. You look about injustice they meted against us. Injustice since in now I reject to go English name. You want to know my English name? My English name is Paul. My confirmation name is, I was born a Catholic, is Anthony, St. Anthony of Padua, and St. Paul of Tarsus. I have rejected both names. I'm proud of my Igbo name. I rejected those names in protest because those names does not even have meaning to compare my native name. I rejected it. They tell a lot of lies against us. The entities of powers, entities of powers. One name will entities of powers. Then I'll roll on Ikuku. Then I'll roll on Anya. One name when then I'll roll on me. One name when then I'll roll on Anna. One name when then I'll roll on those. The one when I'll roll on flowers. I told you all those things. I will still mention some. One name will salamanders. Then will water sprite. Then will marmots. One name will the apes. One name will the gnomes. But I have many of them. That need them on that jello ketchup.
department by department. Ndị nọ n'ikuku nọ na-arụ, ndị nọ na mmiri nọ na-arụ, ndị nọ n'ala, ndị o nwere ndị ọrụ ha bụ to grow plants. Ịdị bụ surprise, ndị katabara osisi ọjị dị surprise. Mmadụ na nwere mmụọ bi na ifubara some trees nọgoro over 100 years. Ifubara ifu nwoke lugoro 80 something years, 90 years, ọsọ na ya pụtara ụwa na-afụ ukwu ọjị a. Inekata ukwu ọjị, onwe nke ya wepụta na full the architecture ukwu ọjị a, ọ dịka asị na-ebi uduru mmiri. So many things, those things are mystery, because the water na-enwere entities of powers ndị nọ na those trees. Ọ ya bụta ndị Igbo enwere the herbs dị na-afụ maka ikuku, ndị na-afụ maka the plants and flowers, nwee gnomes ndị na-afụ maka ana. Ịmụ na rock na-egwuru egwuru, ịmụ ọnụ nwere entities of powers ndị nọ na that rock. Through their activities, they are building all those things. Have you been to Zuma Rock, Abuja? You will see a rock akavụrụ ihu mmadụ. Ịmụrụ nọ mmadụ merie ịbadugo n'ime cave, ifu the architectural setting ime ọgba. Ịdro surprise. Iche na mgbe awa ndị nna nna anyị ha kpọtụrụ alụsị wee kwubie okwu si alụkwụsị, o nwere ike ọ bụrụ na arụsị ewubelụ ebe a na-achọpụta eziokwu niile. Ime ọ na-arụsị ọra nwere ihe eji wubi ya. O nwere arụsị na-abụ ọ bụrụ ebe a na-achọ ihe achọ, na-achọrọ ije nwe iyi, ebe ọ ya bụ na ihe emere n'obodo, ajụ onye asị na aka ya dị ọcha, ajụ onye asị na aka ya dị ọcha, asị kpọrọ ajụ onye arụsị na-etu a ka a je ṅụọ iyi. Ịma ọ na-ekere ọlụ eke. Arụsị ọ na nwere ihe ọ na-arụ. Ụdị arụsị ndị na-etu a iji ana ṅụọ iyi ma n'ikpe mara arụsị egbuo buju ọha anya. So arụsị abụrụ ihe ndị a na-ekwu. Ha ya asị gị na arụsị na-egburu mmadụ, na-eniri vejin, na-emere nke a, onye ejere onye fụrụ n'anya. Kedu ụdị nọnsensị dị etu a? Mana ha ga-ejide oriri nsọ ha, kwuchie okwu odido dị asọ ha, akụọ bel, masaba akụọ bel, nwa ọba awụọ si na Jizọs abịa. O buru okwu ya jee na mostra, tinye na mostras, o buru egbuchie ya akwa, buru na-aga, a na-akụ bel na Jizọs na-aga. O jee na chapel, ebe arụ ha chapel, ọdọbịa o jee na flet ya, ndị mmadụ a na-aba ahụ na Jizọs. Ụfọdụ eje ebe a masarụ na ha gbasara ihu Chukwu. So ebe ị nwere ike ikwenye na fada nwere ike ikwuji ọsọ okwu ahụ o kwuru, kpọdata Chukwu, kpọdata Chukwu o kere elu ka a na kpọdata Chukwu na ọdị na achịcha. Ikwenyere nke a, mana ikwenye ọzọ na ndị nna nna anyị ha abụrụ ọdụ n'ọchukwu ka akpọtata, maka onwe onye nwere ike ịkpọdata m Chukwu na ọ bụrụ n'ọchukwu nke a na-ekwu maka, nke kere eluigwe na ka ha na-ekwu maka ya. Mana ikwenye ọzọ na ndị nna nna anyị ha gbakọtara kwekọrịta wee sụọ ọfọ na ala wee kpọtụrụ anjelu nke Chukwu, an entity of power. Ọ bụrụ na akpọtụrụ Chukwu, mana akpọtụrụ ndị anjelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi. Ka nkụwarụ na ihe ụna amaghị serizi n'ụlọ ọgwọ ndị ụka agwara na-enwere 9 choirs of angels. Ọkwa eziokwu gwa enwere anya ka nje Yuria nke na-afụ maka ndị na-afụ maka ije ozi, na-enwere Ije Gabriel onye isi ha, gwa na-enwere Archangel St. Michael ndị na-eje ọgụ. Ọkwa eziokwu gwa na-enwere Cherubim, na-enwere Seraphim, na-enwere Thrones, na-enwere yes ikwere shadows, na-enwere ndị angelo nke Chukwu ya baile. Ọkwa eziokwu. Now ime ọzọ na ọdịnala na ọgwụ etu a maka o si dị, kama na ha ji nkọwa nke ha wee kọwaa ya. Na-abịa n'ọdịnala enwere angelo nke Chukwu ndị wụ masculine, ndị na-eje ọgụ dịka ụlasị agbadi ọha. Ịmara na enwere ya. Nwekwa ndị ọzọ, nwekwa udo, ndị na-eweta udo. Ịmara na-enwere ndị na-abịa eweta the messengers of peace, nke gị ọbịa otu ndị otu ya ka emere stọọ. Nke ọnwụ na-achọ ọnwụ na ọsọ ndị na-eje ọgụ ka a chọrọ ịkpọtụ akpọtuo ha. Ọ bụrụ na ndị na-eweta udo akpọtụ udo na ndị otu ya. Etu a ka esi kpọtụcha ụmụ mmụọ dị iche iche, agbara nke a, nke ọnwụ na nwere ihe ọ na-alụ.
ịma ọnụ abụ na-etu aka esi wee kpọtuo mmiri ịmarọ etu aka esi kpọtuo mmiri ịmarọ na o nwere mgbe gburugburu na o nwere obodo ụfọdụ enwere mmiri ha na-travel thousands of miles ha na-travel hundreds of miles ijekwute mmiri ọṅụṅụ ndị okenye wee zukọ wee jụba ese si kere ihe a ga-eme na ndị be ha na-ata afụta ụmụọchị gbasara mmiri agbacha afọ agwaghị ihe a ga-eme ha jee chụọ aja na-etu a ha jee n'ugwu na-etu a jee chụọ aja achụcha aja ha kwụbie sụọ ọfụnara na oge na-etu aka na mmiri ga-esi n'okwute n'ebe ahụ gbapụtaba ime ọrụ ụfọdụ mmiri a na-agbapụta ị na-ekuru iji arụ ọrụ iji enwe ndụ iji eme ihe ọbụla bụ na ụfọdụ n'ime ha si n'okwute ịmarọ ime ọrụ onwe ndị si n'ala. Have you asked yourself why how all those things ịmụrụ asọmọgwụ dị si mmiri abụ sacred rivers and streams ịmarọ ịmụrụ na o nwere ọgbụgba ndụ ndị nna nna kpebiri wuchi ụmụ agbara mmụọ ndị a wee kpọtụ ha ịmarọ the angels of peace ịmarọ o nwere nke anyị abụọ chọpụta onye condition na ya ya agba ya ya abịa mana na a ga-asụ nka ụbọchị eke like mmiri be anyị ụbọchị eke na ama abịa kụwazụ n'ime ọgụsịarụ ndị okenye nsọ so na ọhụrụ ndị iwu a na ị ga-abịa before you know it mmiri asọpụta n'obodo mgbe gburugburu a na-asụ ya ma na-emekataziela ndị ihe ndị ụka mere anyị ebuka akwụtụzie ịsọ nsọ dị iche iche ịma na o nwere obodo ụfọdụ mmiri dị na be ha sapụgoro asapụ and aka nwere obodo ụfọdụ ndị nke ha ka ya asapụ maka ihe ọtọrọ dị iche iche emegolo megide mmụọ ọdịnala the covenant enwere arụsị dị iche iche ewubere nwere izi na-esi wube so arụsị abụrụ ihe ọjọọ arụsị abụrụ ịbụ ọ bụrụ na igbu onye na-eji eme cast and bind I reject a cast ịma na eriri gị rie ụfọ nkata ịghọtara a chalenjigo m ndị ụka wee si ụnụ na ọ bụrụ na onye ụka ọbụla chọrọ ịpụta challenge ya pụta challenge before me. Yes, ya pụta challenge before me. Now the condition bụ na mmechi onye anwa a secretary yes balụsị a secretary bụ alụsị bụ part of Ugochi to Oraifite temple a na-akpọ ngwu dị n'ihu be m secretary ihe ị ga-eji ma secretary ọbụla agụdoro agụdo ọbụla ịbịa ị ga-afụ na amawari akwa white yes onye ahụ wee bịa na onwe pastọ ọbụla ma ọ bụ onye ọbụla sịrị na ya n'aha Jizọs ya na-akpọ o wee sị na ya ga-abịa na ngwuma part of the temple Ugochi to na temple na ọ bịa ebe ahụ na mmenye wanawa na ọ bụrụ na o kpegide ekpere wanawa n'aha Jizọs ọkụ enwuru na ngwu a ọkụ enwuru na ngwu a gbagoro gbacha na mmenye onye a 500,000 naira mana ọ bụrụ na onye a kpegide ekpere after 1 hour ọ bụrụ na ọkụ enwuru na ya gburu onye a ga-akpụta efi Igbo ọ ga-akpụta efi Igbo a ga-egbu n'ihu ya bụ yes it's an open challenge if you like pick a date ka ama aka ka ịfụ na ọ dịrọ possible ọ na-ahapụ ndị mmadụ ka ha na-edeceive ụnụ those secretary na-afụ ya efu ya si ọjị there are many but I will mention few like ọjị wee secretary enwere mmụọ hienu
mana ọ bụrụ na ọ jidara na be ụnụ mana enwere onye ọdịnala na-agọdị ya mmụọ nọ dị ya mana ihe ọ pụtara bụ na it have not been activated ha cannot dormant. However, ọ bụrụ na ị chọrọ ịgọdị enu leave them there. Time will come when they will raise a child, a son of the soil, get recognized her. Leave it. Don't destroy what you cannot create. Makandoge. Tangwa the mystery of the Odinana Ugochi to run that temple. This Ungu has been there. I don't know how long because it has been there when I was small. But I'm not here because I was raised in Okawe. One of my people, my home. But unto so near the hill in Oka, I will call to Ongua. Call to Ongua. Mobayoko. And got so many spiritual reactions. That was it, but they couldn't understand it as warning. But after I came to that sacrilege, here more than one. Man, how about they be a name in the city? Nguanwa, where am I getting? Where did now? We put us in for years. We will lose some years back. When Chiatalo, Odinana. With H1. Now Grubenna, they will rise up again. Macanabon has a money net. Can't you ask more for an see a more buna. Then Nana have what Nana Gura. Morning and then Nana had you a wall. And I'm pleading with them to forgive and forget. Let them come back to help me to go to run a temple. Can we marry? Massively. And now all of them are coming back. The same thing can happen to you. And when he can so boy here and where Obrona Gruben again would maybe more could be Arusi, it could be secretary because those secretaries are Arusi too. Imaro Macano were more Suhano. They are here for a purpose. Like they say. Ngu, no more Nama, Yamatina Tanko. It's a secretary that maintains peace and harmony. It's protection. Ngu, who a masculine deity spirit that is there. Yotaria? Yes. Ngu bossy. Ngu bossy eke. Ejagodoria. The Jojo bossy eke or Kadichia. So who am so ife. So when I bellow, Docha will ever cut or chayeni in the Wusoro Berani. Because if you talk Gilliam Bolo, Napu had to grow dogu. They discriminate and they gave so many of our spiritual backing bad names. Kahapu and apply that spirituality, Berani Hannibal. When they want to go, they fronted their businessmen in the name of religion. So they will keep on repatriating their wealth. Do you know millions of dollars that have left this country in name of flow back to Rome and the Canterbury, the England? Do you know that they said this one, this and that, Buckingham Palace? Do you know how much they are getting from Church of England, Anglican Communion, to maintain the Canterbury? Do you know? You know, it's in millions of dollars. The same thing with the Caliphate, the same thing with Methodists and all these foreign churches. Ndị Igbo na Tano. Ọ bụrụ na ịma arụsị na enwere ọhịa arụsị ewu mmụọ agbọtụ ka m gwa gị ihe mere nụ. Ụfọdụ ngwuru be nna gị ewu ngwuru agbọtụrụ mmụọ. Enwere ike a na-achụ nna gị ọchụchụ. Nna gị ewe were ọjị. Wee gbọkụọ the forces of nature. Si na tata anya wụwụ nwere onwe mmadụ mụ nwa bụ Eze-Ana Ogbuefi Eze-Ana Ugochi tubelu nwe nye obi enwe na m.
na mbụ anya mmiri wee bịa na-akaje ndị ụmụnna m na-achọ ime m na-akaje nwanne m na-achọ ime m na ha na-achọ ịnara m oke m maka na m enwere onye m nwere wuti akwa arịrị ọjị nzu na edo na nkwụ ọkụ na otu ọkụkọ oke ọkpara nnekwu wee kpọọ ha wee kpọkụọ gosọbala kpọkụọ arụsị ikwu nne m na arụsị ikwu nna m si ya na taa ka m nwa bụ onye na-etu a na-akpọkụ na ngwurube nna m a wee na-asị na ngwurube nna m amajụ ụlọ oyi onye gbo ụlọ ọkụ n'ọta ka m na-akpọta ụlọ bụ arụsị na ụlọ bụ arụsị ikwu nne m bịakwudoro m na ngwuru a ma ya agbapụrụ ndị ilo agbapụrụ ọ na-bịakwudoro m chekwa m na ezinụlọ m anyị wee lụchaa ọgụ agha bee ndị ilo m a na-achụ m unu wee tinye n'ọnọdụ ihere na ebiri ihe ọbụla na anyị gara abịa na-eriri unu ji okwuchi anyị oti dị ọfọ o were ogiri so n'ụba ebe ahụ wụọ ji ya tinye were ozu na edo eti metụ were ofe ọjị taa were nkwụ ọkụ tụsa were ọfụ ya debe gbuo oke ọba tụpụ tụsacha ọbara ya ebe ahụ to see the covenant weta nnekwu kpuchie ya atọ see the covenant inwego ọgbụgba ndụ as long as ị na-eme isi a na every year bịa riere ha ji ya every year ọ na-ebịa riere ha ji believe in me enwego new covenant ị na-edebeghị anya ya igwere nsogbu ọ gwara onye abụ na-akpọtụ mmụọ ọtụtụ famili dị dọta atawo mmụọ ka akpọtụ example enwere ọtụtụ mmụọ akpọtụrụ na ngwurube nna nọ n'Ugochi tụrụ na temple tụọ arụsị mana etu a ka esi kpọtụ ha evinụ m arụsị nọkwu na be nna m nna ya ha kpọtụrụ enwe ọzọ onye na-emekwado I restore it once your hands are clean you do not soil your hands with the blood you can restore them. Don't allow anybody to tell you now, say we're being virgin more than in car. Any now giving dog a bad name in order to hang it. When was the last time you visited the deity for your fatherland? And a rigi, you follow name on a bank there. When was the last time you visited the deity for your mother's side? A money real front and back. A money Arusi back. Na ọ bụrụ na mmadụ na arụsị na-ejiri ọgwụ ara agwụrụ arụsị ọgwụ ịmara na arụsị karịrị ọgwụ ịmara maka na alụkwụsị ewu nkwekọrịta ya ancestors kwekọrịtara dị ọfọ ọ bụrụ ofu ọfọ onye bido ọsị na ya bụ okeke igba asa ya kwuru na-etu anyị si kwue na-etu aka onye si mee n'ọfọ n'oshi otu ọfọ n'ala onye nke ọzọ ebinye si na ya bụ ife anyị nwa ibe na-eme na-asịkwa na-etu a asị kwudodo ada etu aka ọ ga-esi dịkwa n'ọfọ n'ochi oti ọfọ etu aka head of family si dị iche iche ga-esi ti ọfọ n'ala ewee uwe nyere arụsị that family ahụ ndị ngwuru ahụ ndị ụmụnna aga na-efe ya arụsị ọdụ ka ya ma arụsị anwa bido ọrụ kwudoro gị n'azụ ọ bụrụ ọgwụ dibịa ji ofe ọfọ gwọrọ ya emeri ọfọ asụrụ wee wube arụsị n'ọgbara uwe okirikiri na ndị nna nna gị ha mere ịma ọ na-ịghọtara ihe ị na-eme ọ bụrụ na arụsị kwụrụ gị n'azụ o nwere ihe ọbụla ma ọwa ọgwụ ọbụla mmadụ ga-abụ ya eme gị ịmara ọ na-aghọtara ka arụsị si arụkwụsị abụrụ obere ihe ya entities of power n'Ugochi tụbọrọ na temple anyị nwere entities of powers nọ na temple ka ọbụla nwere ihe ọ na-arụ ọ na-ebere ikwu de mma ebido gbuo ha niile anụ one by one nwere ike ọ bụrụ na onye na-eje afịa chọrọ ka o jee ọfụma nata ọfụma obere na tempụl anyị gbuoro mmụọ onye na tempụl anụ ha akwụdori ya o jee afịa n'udo bata n'udo ngwa ahịa ya nata ole ngwa afịa ị ga-abata ọ ihe mmụọ mewu dịwa na-ene m anya ịmarọ na ị nwere ike ịnọcha igbuoru mmụọ dị iche iche na-esoghị anụ na ọ bụrụ na ị na-egburu mmụọ dị iche iche anụ na m ha ya eme gị ọ bụgoro na mmadụ si ka o jee na be dibịa je gwọọrọ gị ọgwụ mmụọ apịawa ya azụ
mpịarịkọ ka mmụọ ya eme ịmara maka ejiri ọnwa adịbịa eme mgbọrọgwụ ejiri ọnwa adịbịa eme mgbọrọgwụ ndị kwuru okwu so onye na ya nọ n'eluigwe na-eji ọkụ mmụọ ya etu anyị nọ kịta o wee bụrụ na ewu friend of the temple n'ịbụ onye ma ọ bụ n'ịbụ onye kụrụ mmụọ mba na Ugochi tụrụ na temple mmadụ nnọkọta osi ka o je gwọọ ọrụ ọgwụ who born the person dibịa na-agwọ otoro ike ọ dị n'elu ọ dụrọ possible ka ngwa agwọ ntara mara oke etu a Ogbuefi EZE-ANA Ugochi tụrụ anyị bịaga orieri the entities of powers nọ na temple ji mụọ na onwe m na-ejekwa na arụsị dị iche iche eji mara that has link with me na-eriri ha ji gburu ihe chọkpa anọ jide egbuchara ụmụ arụsị ma amara ihe m na-eme the other time nere m na ha na Facebook page ma na mkpụ anụ ihe nwere ụkwụ ịnọ jee na-edo oraifite jee gbuo ori ya anụ na mụ ji nwere ụkwụ ịnọ jee na ngene oraifite jee gbuo ha anụ ada ekwuzi entities of powers na temple so na amara ihe m na-eme. You need those backing of those entities of powers. Ọ bụrụ na ebe ị nọ n'obodo oyibo ma ọ bụ na n'obodo unu nwe obodo eriri eri na ụlọ amarozi ebe arụsị be nne gị dị ma ọ arụsị be nna gị dị ma ọ na ọnkụl dee onye ọ bụ ọrụ ya ije nekwa mmụọ ndị a na-eriri eri n'ụka, you can still do something. Dị ndị dị etu a ndị nwere ike ijewu na arụsị ha ga-eje ndị enwewere ike ijewu nwere ike isi Eze-Ana na arụsị be nne m na arụsị be nna m na-enwere ozi onye na-elekọta ya anya kiri ihe a ga-eme. Ihe m ga-eme ewu na mma na tempụl anyị n'ihu arụsị anyị wee mee arụsị ahụ invite on ya behalf chụọrọ ha aja. Ị na-ediri ka ị na-eburu mmụọ anụ ka mmụọ na-aba akị gị mgbe ọbụla mmadụ jere ije ọjọọ si n'ọka ka o megide gị mmụọ eke ya ọkpọ n'isi. Ịmara ka nkọwara nwantịrị ịmara ihe bụ na mmadụ bụ odogwu bụ na bụrụ ka nwoke si akwụ na etu a nnọ ma onye na tempụl isi ka ije gwọọ ọrụ ya ọgwụ mmụọ niile ọ na-emekwata na tempụl ga-ebu ụzọ gbaa ya okirikiri. Ị ga-agwa ha rezin waanyị ọgwụ ahụ iji chọọ ka ọgwụ ahụ ịgwọrụ mepịa ka nkụwara ụlọ ihe mara igbe etu esi ekpe ikpe n'ụwa etu aka esi ekpe na mmụọ. Yes, ije gwọrọ onye wu ezigbote onye ọdịnala na-emedo ihe n'ụzọ ya ọgwụ mmụọ nwere ike ịbịa gwa ya si ya nekwa na o nwere ije gwọrọ ya ọgwụ. Yes, ma ya don't worry ya mee ihe dị etu a ya gboru chi ya anụ gboru mmụọ dị etu anụ that is over. Ghọtara ya? Onye ọgwụ na-atụ uwe ofeke nwere mmụọ ịkụrụ mba mba ya ofeke nwere mmụọ na-echekwa gị ofeke nwere mmụọ ị na-egburu anụ maka na enwere ike ịbụ sensman that sleeps in gota. Enwere ndị wu sensman na-arahụ na gota kwa ịma ndị ga-abụ iwepụta ego gboro mmụọ anụ a na-apịa ego aka mana o nwere ego o ji ego enwe iPhone 11 mana o nwere ego o ji ego nnukwu moto wee mee mpompo mana o nwere ego o ji ego moto na na-eji fada ka e wee chi ya night mana o nwere ego o ji eje egoro nwaanyị ụlọ nwa mmegheri mana ọ bụrụ na ndụ bụ isi akụ ọ marọzi na ọ bụrụ na o chekwa ihe dị n'ụzọ ya mmụọ agba ya okirikiri ọnya ka ejisi n'onye na ịma mmadụ amaka ịma ọ na-eto esi asị na ịma mmadụ amaka na ịma mmụọ amaka ịma ọnụ nwere ife ọya mmadụ mee ofuo mana onwe onye ya eme ọ n'Afrịka ịbịa ọha na buo ha na-etu a kọọlụ mmadụ na ka ọ ya eme ụdị ndị ga-apụta na dịka esi na-ajụ fọyị na oyi ọbata mana ihe ahụ o mere nwere ndị mere etu a ka ọ dị na mmụọ. Ọnwa onye ya bụrụ o nwere igwe nwere ihe o mere iji ọsị n'ihe etiri ya esi na ọka ije gbuo ya na mmụọ ịba igwe ịjọ ego ụkwụ na nsị abụkị itiri aka na moto gbuo aja mmụọ ya apụta mmụọ na-eji egburu anụ. Iche na ụfọdụ ndị mmadụ ya magba odogwu na-anọkọta ebiri ihe kpụrụ anụ jee gbuoro mmụọ akpụrụ anụ jee gbuoro arụsị akpụrụ anụ jee na tempụl dị iche gbuo anụ. Iche na ha mara ihe a na-eme ịghọtara ihe a na-eme ọ ya metara ihere so mana o chukwacha mmụọ dị n'ụzọ ya before you gbaa ya war you have to deal with those mmụọ ahụ.
ọnụ ka onye kpujere kọtụ ruo ebe ahụ ndị SAN kpọrọ ndị legal luminary gbaa onwe ya okirikiri ya etu akọ nna ka esi ya. So ị na-echukwa ụmụ arụsị dị iche iche ha gbaa okirikiri nwere ihe mmadụ ga-eme gị. So ya some of your ancestors mgbe a na-agba ha wọọ ka ha chụpụ ha maka na ofu nwa ma ọ ka ele ha na slave trade ha wee jụ wee jide kụọ mmụọ mbamba kpọtuo mmụọ na ngwurube nne ya ka echekwa anya na ezinụlọ ya. Amụtago gị ewuzi nwa ọbanshi dịka gị ị nwezie right isi ka ije kpọta ofu onye efuru efu ka ọ bịa na mee nna gị na-emebisi ọfọ. Ị mara ọkụ ma ọfọ nna gị na nna gị ya ji wee tido ọfọ n'ala na ihe ọma ga na-eme na ngwuru were je tụfuo. Etu ahụ isi tụfuo ọfọ nna ka ahụ esi tụfuo maka na ọfọ nna ahụ tụfuru the covenant nna ha nwere eji wee were mmụọ wee wube ngwurube nna aka ije tụfuo. Therefore it is empty, no protection. Ihe nna achịkọwa ahụ na arụsị abụrụ ihe ọjọọ and na onwerọkwanụ onwe onye batara n'okwu arụsị maybe by any means na onye na-enye arụsị nri o wee bụrụ na o ji etinye aka n'ihe ọjọọ iji megide mmadụ ma ọ ka o were n'ọnụ na that position were na-emegide mmadụ na-ewe ihe adọrọ nke ya. Forget about that person. Mmụọ knows how to deal with such a person. Ntinye ha n'ọnọdụ ihere. Imagine because of ihe ahụ o mere wee discredit arụsị. No. Onye ahụ wee bata na-eme ihe ọjọọ mmụọ agba ya nkịtị mana nwetara ya adịshọn na mmụọ ama anọzi ọrụ maka ihe ahụ ọ na-eme n'aka ya dịrọ clean. Aka ọ dị clean ịnọrọ n'ihu mmụọ kwubi okwu chi ọfọ na n'ọdịile. So onye Igbo kwụsị ịkpa arụsị aja afa. Aka ọ dị yara clean. O nwere onye imegidere mmadụ megide gị kọsalụ mmụọ ya gbara ọgụ. Inwe ajụjụ na nkụzi taa send alụ message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Aga m enyere gị aka. Anyị na-agba famili emerụkwazị ọrụ mmụọ dị iche iche. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ekpe emebere wee ya ayịyọ ubi okwu n'isi ndị niile jehiegoro ụzọ n'ụzọ dị iche iche site n'ịkpọtọ arụkwụsị dị na be nna ha maka ihe na ha amaghị. Ana m anya amara na ebere n'isi ndị dị etu a na-ayakwazi ka ndị dị etu a si n'ụzọ ọhịa ha nọ wee bata n'ụzọ n'ezi ndụ ka ife ọma meelụ ha. Ndị nọ n'oru na ndị nọ n'Igbo, ndị nọ n'ana mmadụ, ndị nọ n'ebe dị anya ka ihe ọma niile ha bụ n'obi wee jee n'ana mmadụ ka ọ bịara ha na mmezu. Ndị nọkwazị n'obodo Naijiria mana ọnọdụ ha nọ n'ọnọdụ eji eje a na-ana ihe ọma meelụ ha. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ise ya gazienụ. Nlecha vidio atụsarịa ndị ọzọ.